Hey. Ndewo Igbo ndị ọma na-ege ntị, anyị abịala ọzọ. Anyị nwa bụ Igbo Class World. Anyị bụ Igbo, anyị abịa ka anyị na unu kpakọrịta ụbụbọ. Biko nọnyelu na anyị. Anyị ga-akpa maka ọtụtụ ihe na-eme n'ala Igbo. Ndị Igbo tụrụ ilu si ọ mụrụ zụọ. Kedu ihe ọ pụtara? O nwere ihe na-eme, otu nwaanyị ekpeela di ya. Ihe mere na etiti Chioma na Davido, ọ ga-akụzili anyị ihe. Otu nwaanyị ekpeela di ya. Anyị ga-akọrọ unu ihe otu nwaanyị ji kpee di ya na nekwa ihe di ya na-eme. Unu ga-etinye ọnụ, anyị tinyere ekwentị, unu tinye uche unu, maka na ihe a bụ ihe anyị niile ji ga-amụta ihe. Ọ bụ ka ọ dị mma. Maazị ya, o nwere class world, ọ bụkwa prọfesọ na ihe Igbo. Ọ bụ prọfesọ n'Igbo Class World, nwee peji nke akpọrọ unu n'anya, unu ka ọnụ ya. Ihe akọwa ndị ọha na eze onwe gị, ọha na eze onwe n'ihu na otu mgbe na ọnụ, maka na mmụta ihe anyị ga-etinye ya ọnụ. Ya bụ n'izu ụka niile ọ bụ ụmụ nwaanyị na-ekpe. Onwe mgbe ụmụ nwoke na-ewetekeli na-ekpe na-akpasa mkpasa, mana ọ dị ka ụmụ nwoke obenetego kịta. Ụmụ nwaanyị ka anyị na-ayazi na ebe nkọsa dị. Ya bụ ndị be anyị, unu ga-arụcha ntị wee nụrụ mara ihe ọ pụtara bụ ọ mụrụ zụọ. O nwere ihe ọ pụta. Ya bụ ndị be anyị, anyị ga-eche ntị n'ala ka anyị ghọta ya. Anyị bịara nkụzi nke taa maka ọdịmma ndị Igbo ka anyị ji wee bịa. Ya bụ unu nọnyere anyị ka anyị na unu kpakọrịta ụbụbọ tata, ka anyị tinye ya ọnụ. Anyị ga-etinyekwa ihe mee n'etiti Chioma na Davido. Anyị ejikwa ya mụta ihe. Ọ bụ nwaanyị akpeli di ya kpakọtara anyị maka okwu nke Chioma na Davido. Ọ bụ ihe na-abagolo ana. Ọ bụ ihe na-abagolo ana, mana ihe na-akpata ihe. Ọ bụ emeka ọnya ọpụtakwa ọzọ, maka ihe student visa na-ewu kịta eji abịa mba London bịa na-agụ akwụkwọ. O so n'ihe na ikpe anụnwa dị n'ala. Ikpe a dị n'ala, o nwere ihe anyị ga-akọkwala unu maka student visa na-ewu. Ịma na ọ na-ewu ebe niile kịta. Ya bụ kedu ihe ọ pụtara bụ ọ mụrụ zụọ? Onye mana ya kọwala anyị
Maazị Mmadụ bụ Obi, nnukwu onye nkụzi na-akụzi Igbo, nọkwala n'Igbo Class World. Ọ bụ bụ peji nke unu ji efulu mkpamkpa ọ na-akpa ebe ahụ. O sokwe na onye na-ewenyite Igbo elu. Ya bụ unu sobenie na peji unu ga-amụtakwa ihe ebe ahụ. Unu ga-amụta ezigbo ihe n'aka ya. Ọ pụrụ apụ maka na netwọk ya na-ebupụ ya. Anyị na-echekwa onye nkụzi nọkwa n'Igbo Class. Ọ bụ nnukwu onye nkụzi na-akụzikwa nkụzi Igbo. Ọ bụkwa prọfesọ. Afọ ya bụ Lọlọ Ọmịiko. Anyị na-echie ka ọ bata. Anyị na-echie ka ọ bata ka a kapịaba okwu ọnụ. Ya bụ unu apụ na shiabania maka faya abịa tinye ọnụ n'okwu a. Unu shiabịa ihe anyị a ka ndị ọzọ bataba, ka anyị na-eche prọfesọ John Mmadụ bụ Obi, nnukwu onye nkụzi onye Igbo, ya na prọfesọ Lọlọ Ọmịiko, nnukwu nkụzi Igbo. Faso ọzọ nnọọ Maazị John Mmadụ bụ Obi, ka njụba gị ajụ maka netwọk ga-adịrọ mma. O bupụ gị at least ikwugo okwu, ọha na eze anụla ọnụ gị. Na mbụ anyị tụrụ ilu si ọ mụrụ zụọ. Ihe akọwa onwe gị, kọwaa ihe inu apụta. Ihe anyị ji na-ekwu ya bụ na o nwere otu nwaanyị akpeli di si na afa nweta student visa ka fa bịaba mba United Kingdom bịa gụọ akwụkwọ, mana di ya jụrụ ajụ si na ọma mkpọnwụ ya wee pụta na ọnya na nwunye ya ga-eso bịa, nwa nọ n'ụlọ na nwa ga-enyefa nsogbu na mafa bịa. Anyị na-ajụ si ọkwa asịla ọ mụrụ zụọ na nwa a ka ego. Onwere onye ga-eme nwata ka nne mụrụ ya. Onwere onye ga-eme nwata. Ndị ofu nwa fa mụrụ, nwa adịgo afọ 5 ka ọ dị kịta, fa amụbekwa nwa ọzọ, fa na-achọkwa nwa. Ya bụ asịzi aka ya na nwunye soro pụtaba, atụrapụzia nwa n'ụlọ, ma nwunye obi ekwerie, ọ na-agbaghalị na-atụ obi kpukpukpukpu ka ịmụ obi nne. Ma nke bụ papa si ka arapụ nwa n'ụlọ. Fa na-ese okwu na-achọ ise bụpụ isi. Nwaanyị abịa kpese mkpese kọsalụ m si m tinyekwa okwu ọnụ na di ya jụrụ ajụ, kpaa aka na ntị, na-achọ ka fasezi okwu ka agbasa na ọ jụrụ ajụ si na nwa ga-enye nsogbu maka ọ chọọ ịbịa lụọ ọrụ, lụsie ọrụ ike, nweta ego. Anyị na-asị ọ bụzi ego ka mmadụ. Ndị Igbo bụrụ afa si nwa ka ego, ọ bụrụ ego ka nwa. Onwe ihe meli nwa ahụ na faturapụrụ ya, ọnwụ anwụ, nwoke a ga-eje nwaanyị ọzọ. Ọ bụ ndụ jike ofe na-abụ. Ọ bụ na fa mụtara nwa ọzọ, ọ bụkwa ihe mmeli nwa a. O nwee ka ọ dị ka o si ga-atụrapụ ya. A sịla ọ mụrụ zụọ. And medi a na-eduzi a na-enete ụmụaka anya. Anya anyị ga na-adị ya maka na ịtụrapụ nwa chụrụ ego na-aga, a na-eme ihe mmasị ife. Ọ ya akpakwa agwa ka onye ya na igwe anyị ihe ịghọta, tinye ụwa nkịta, tinye ọnụ wee kwuo n'iru. Ndewo nnukwu. Gaa n'iru, Maazị Mmadụ bụ Obi, gaa n'iru. Dịka kwuru
si dị ofu onye anaghị azụ nwa na-abụ ọrụ dị na ya bụ nke esinye ka abụ nwa ga na-apụta ya ụta ju olulu anyị nwee uru nwoke abụ nke ga-eme ji nwoke nwunye bụrụ nwa ara ọzọ nwakụsọ anyị eziokwu gwa na ịzụ nwa ka ọlụ dị nwanyị nke na nwanyị nkwa nke bụ onye mgbulu anya ịmakwa na-aga isokwu daalụ. Ndewo Maazị Joe. Ịma na netwọk gị brek kwa anụchara ihe ikwuru ọfụma, mana ndewo n'okwu ikwu. Ọ bụ nnukwu onye nkụzi na-akụzi Igbo, bụkwalụ prọfesọ. O sokwa n'Igbo klas bọọdụ, nwee peji nke unu sonyele unu n'anya, unu ya afụ ya ka obi unu ga-ejefu mkpamkpa ọ na-akpa na peji na-akwanyite Igbo. Ya bụ ndị maara Igbo ọfụma, unu ga-apụta na-akwanyite Igbo ka atụkọ aka. Onye ọbụla na-akwanyite Igbo chọọ ka anyị na ya na-alụkọkwa, anyị ga na-eme na-alụkọ na-akọwala ndị be anyị ka fa ghọta na asụsụ a na mmadụ dị mkpa. Ịmụta oyibo ma gị etufune nke gị, ọ ga-adị ezigbo mkpa. Biko ndị be anyị na-eche lọlọ ọmịiko ka ọ bata. Ndị na-abata nnọọ, unu na-ekesakwa, unu na-ekesa. Ya bụ Maazị Mmadụ bụ Obi, anyị anụgo ọmụlụ zụọ pụtara onye mụrụ nwa zụọ nwa ya. Nwa dịla onye ọbụla dịka isi wee kwuo, ọ bụrụ ofu onye. Ide amụrụ mmadụ nwa ka ọ zụbala gị, ị ga-amụ nwa ịzụọ nwa gị, oyie gị ma na omume ma n'ihe niile. Ide amụrụ mmadụ nwa ka ọ zụbala gị. A sị na nwaka ego, ndị be anyị na-abụkwa ya n'afa. Anyị ama mbụzikwa nwa si na ego ka nwa. Kedu ihe kpatara na nwanne anyị nwoke a nweta student visa wee sị na ya na nwunye ya ga-agaba ka arapụ ofu nwa fa nwere nwa ọzọ? Nwa a ga-ejebe gaa arụ 6 amụrọ nwa ọzọ, mana o si ka anya ka obi si na ya arapụ nwa. Ọnya ka eji esi na obi nne na-eme kpukukpuku ebe ụmụ ya nọ. Ka o si gaa aka obi, anyị kwetara na ndị nne na-enwe obi nne. Unu chetara akụkọ anyị kọkwara unu, nwaanyị anụla eke ọgba. O nwere nwaanyị anụla eke ọgba na ọ jụkata di wee jụtazie eke ọgba. Ọ gbanata na-ebe akwa akụ aka ebe niile onye na-agafe ya anụ na di ya na ọdịrọ mma, ya anụ na di ya na ọdịrọ mma. Ịgwa gị ka nne ikwupụgo ọnụ odi ahụ ma nwaanyị ahụ, ọ gazielie ị ga-esi ya ṅụrị, mana ọhụ ya afịa ịma mgbanarị ya, ị ga na-esokwe n'ihe n'ọnwa gị. Nwa bụ nwa, ọsọkwa ya nya bụ na olute gị ihe eji mmadụ eme, ị ga na-enyekwali ya aka. Ya bụ nke anyị na-ekwu okwu ya kịta bụ nwa apele ezigbo mpe, ọdụ afọ 5. Student visa na-ewu na mba United Kingdom maka ọ bụ ya na-aga afịa kịta. Ya ka ndị be anyị na-eji abịa. Ana m afụ ndị be anyị ọtụtụ fa juziri eju, ezinụlọ dị iche iche fa na-ejuzi ebe a na-afịọ n'azụ. Anyị afụgo ezinụlọ chi ụmụ fa 6 wee bịakwa ebe a, ma ndị tocha eto ma ndị dịcha afọ 14 wee tụọ n'ala. Papa na mama gbakọrọ aka ọnụ mee ya bụ student visa wee jee ije ya kpọrọ ụmụ fa niile gbapụ ọsọ. Afụ mfa ka fa na-agagharị mfụ ndị Igbo be anyị, ọ na-enye m obi aṅụrị. Mbịa nke n'efa mụ na fa ekwuo fa si na fa ka bịakwala abịa nọọ student visa na n'ọsọ ka fa gba wee pụta na ma ekwuzikwana Arize Chukwu na fa lekoche ihe niile fa nwe. Ụfọdụ si na fa bụcha ndị nkụzi nweche skuul na anaba anyị na fa lechekwa ihe niile, gbara ọsọ chịrị ụmụ fa na-agba wee gbapụta. Mana
ndị niile nna afụchi ụmụaka fa ma ndị chi ise ma ndị chi isii ma ndị chi atọ ma anọ mana otu mkpụrụ nwa nke arọ gaba mba United Kingdom na nwa ga-anọ. Kedu onye chọkwa wee gosi uche ọ dị mma ka nwa ọ dị mma mụrụ ka ya na nwunye gbapụ ọsọ ka nwafa nọzialụ na ọ ga-enwe divided attention. Ọ chọrọ ịlụ ọrụ nweta ego, ọ bụ si abụ reason ọ na-enye sọsi abụ reason ọ na-enye, o nwere ihe ọzọ ya bụ ọ pụta na ego ka nwa. Agwago m nwunye si ya ọ sị na nwa ama nso unu ịpụta na gị na onwe gị siti ebe a sọsi ya gabazia njem ahụ sọsi ya ga nwakwana ya nwa imene ya bụ mistake ka nke emere emebe na isi alright nke emere emebe na isi alright imekwana ya bụ unu ga-akpọ nwa unu. Ama m ndị bịacha anyị rapụ nwa ọsọ kafa ji wee gba ọsọ chighe azụ jee kpọta nwafe ahụ maka uchefa ada akụ ọnụ. Uchefa ga na-agbasasị agbasa ebe niile, uchefa ga iru ọga azụ ọga iru ọga azụ. O nwere ndị nweta nya bụ student visa rapụ nwafe gbalụ bịaba omedi izu ụka na-abụ fe enwetegokwa ọlụ na-alụ ọlụ obifa na-akụkpu mkpumkpum ọ na-eche nwa yaba arụ ịma ka o si adị ị na-agbaghalị iche na nwa gị anwụbago anwụ o lire nri ị na-agbaghalị iche na nwa gị anwụbago anwụ uche a na-eche gị ama ka o si adị gị na ya nọrọ isi na ihe o kwuzi bụ na ya emechie ka o jee kpọtakwa nwa ya bịago dịka ya na ya pụba emechezie ka o jee kpọta nwa. Nwaanyị na-anwụzi na silent, nwaanyị na-enwezi depression na-enwezi stress. O wee bịa kọsa nkọsa akọsalụ ya na-ebe akwa si na ọchọkwa ịrapụ nwa ya mụ biko mụ yọba na okwere ekwe di ya ekwere ekwe chacha na okwere ekwe chacha ọ na-ewesi iwe ike na aya arapụlele nwa a n'ụlọ. United Kingdom bụ ihe eme nwunye ma ịbịa oje nwa gị n'ụlọ akwụkwọ iwere ọrụ shift na-adị inwe ike iwere ọrụ dị 10 to 3 ịlụọ ofu onye a na-alụ full time ofu onye a na-alụ half time ya bụ ọ bụ di na nwunye so ofu onye a na-achụsie gị ike ofu onye a na-alụ half. And gọọmenti na-avalụ ụmụaka na-echere ishifa ibulu ụmụaka bịa ị ga na-enwetache ma benefit dị a na-akwụ ụmụaka. Ị ga na onwe ike ịgụcha akwụkwọ eji maka nwatakịrị na-ego anya meelu gị ebele nwatakịrị na-eweta lọk. Ndị Igbo siri ọmụrụ zụọ kedu ka isi ga-arapụrụ nwa gị onye ọzọ ka ọ zụba. Ifuru ihe mee Davido na nwunye bụ Chioma ọ bụ nwunye di ọkwa anụ na anụrụ anụ ka omenala Igbo si dị onye anụrụ anụ ịmụcha nwa ọ bụ nwa nke be nke nwaanyị ọ bụrụ gị nwee nwa ọ bụ nwaanyị nwee nwa. Na omenala Igbo ọ bụ nwoke na-enwe nwa dịka omenala Igbo si dị ime ego ọbụgodị ị na-ịgbara nkwụ ọbụgodị ị na-ịgbara akwụkwọ inwegolu nwa ahụ inwe nwaanyị ahụ nwelu nwa. Mana kịta imere ego mụọ nwa nwaanyị nwee nwa dịka omenala Igbo si dị ya bụ nwa nwụrụ anwụ ọ bụ nwa ndị Igbo. Ndị Igbo kwesịrị ije jụọ onye ajụjụ ka ihe mere nwafa maka ọ bụrụ na obodo ala ndị ọcha dị civilized fa ga-agakwali ya nga ihe ahụ bụ child neglect fa kwesịrị ịgali ya nga. Ọ bụ nwaanyị a kpaketela anyị ji bịa revise ba wee chetebe ihe mee Davido. Ọ bụ nwaanyị a bịa kọsa nkọsa die na-ekwu ihe ọ na-eme ọ chọrọ ife aka ndị nwaanyị so wee gbaghalị wee fụ na ego batachara na akaụntụ ka fasi wee kwu. Nwaanyị nwere ezigbo ọrụ ọ bụ nọọsụ gbaghalị fụ na ego batara dịka esi chọọ ka ọ bata ka fa wee nwee ike fọnd na-ekwe na anyị nwere ego anyị ga-aspọns nwa onwe anyị. O so gbaghalị bulu ego sụnyeche si ka eme ihe kedu ka esi ga-arapụzi nwatakịrị o nwere nwa ọzọ ifuru na mistake na-achị repeat onwe ya bụ anyị ama nkwe ọkọsachara m ya iwu agba m ya nye ekwene nwere asị m ya ikwekwene ọ bụrụ na di gị achọrọ ka unu kpọrọ nwa agaba
ebe unu ga-eje na mba United ka unu anya unu na-enekote nwa unu zụọ nwa unu ga-ekwena kama ya jebesu ya gaa nwakwa na anwa pụọ maka onwe ihe mee nwa gị gị gbakwala uzuo. Ụmụ nwaanyị agụchaa ntị ihe mee nwa gị ndị ofu nwa ka famu na-achọkwa ọzọ ọbịa bere ihe mee nwa gị gị gbala uzu bọndụ jike ogo na ya ọ ya atụdapụ gị jee nuo nwaanyị ọzọ ma achọọ nwa afrozi. Ya bụ agwa m nwaanyị ahụ si ya ihe ị ga-eme bụ o kwere ya jebe agụmakwụkwọ ahụ si ya ya jebe esi ya o ịtụrapụta gị pụọ. Ndị ọ pụtara nnukwu ihe ọ pụtara ọtụtụ ihe ya bụ onye ma ọ bụ chọọ ikwu okwu nya kpọọ anyị n'ekwentị na-agagharị ka o tinye ọnụ n'okwu a ka amali uche unu. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ akpọ ide ede ịchọrọ ịkpọ akpọ ide ede ịchọkwa ịbata ka ntinye link chee ka ntinye link ahụ onye chọ ịbata ịchọ ịbata abata ịbata ikliki enye a ya afụkwa gị one a esi afụ m ịbata itinye okwu ọnụ ka anyị malụ ka anyị gwakwa nwoke ahụ okwu ka ọ ihe ọ na-eme maka ọ ghọtara ọ na-emekwa isi ike ọ na-eme isi ike na-asị na ọma nkwa ekwe na ọbịa bụ di na ọnya bụ di na ọnya chiki na ọnya ga-ekwu na nke ebu faina ọ bụla ebe nwa nọ mbana ọ bụla ihe ndị ọzọ a na-akpa m asọpọtụ Nwankwọ a na-ama amụ nwa Nwankwọ. Ihe m na-eme bụ ana m akwụ nke dị mma ka si mee nye ọ dịrọ mma ka arapụ nwa n'ụlọ fa agaba maka afụgo m ndị bịalụ fakpocha ụmụfa niile ma ndị obele ma ndị nnukwu wee bịa ije a ga na-ama na-eji abịagodi mbụ ọ ga na-afịa arụ mana a na-emecha a na-anọkwata ya bụ anara eji mgbagbu aghala ọgụ ihe na-eje na-eje ka na ana niile dị smooth mba ana adịrọ smooth onye gwa gị afụfụ ọtacha wee nweta ihe ọ na-achọ ọ bụla ya nke ahụ aga anyị na-akwakwa ndị na-edu oke med dịkwa mma kasị du onye ka onye nwaanyị aka maka ozi ụlọ na-adị too much. O nwekwa ụmụ nwaanyị na-eje ọlụ jecha ọlụ natakwa ọgaba ozi ụlọ bụ work on its own ọ kọvachago ọlụ ma ịlụrụ ọlụ ma ịlụrụ ọlụ ọ bụgolo enough gotago so ọ dị mma ka nwaanyị nwee med ndị nọba anyị ma n'obodo oyibo enwekwe med oyibo gị na nwunye gị ga na-eme med ahụ. Ọ bụrụ na nwunye gị eje ọlụcha ya mebezie ya ọ bụla ihe ọ saịnị mana ọ bụrụ na ọ na-eje ọlụ gịnị ya ga na-eme med n'ụlọ ịnata ọlụ ime ojebe ọlụ ịnata ọlụ ime nyanwa ejebe ọ bụrụ nyanwa jebere gị nwee mebe unu na-abụ ga na-enyere onwe unu aka maka o nwekwa ndị na-atụrapụ si n'ọlụ ya nyalụba o jekwela ọlụ nke ọdụ ozi ụlọ dụkarị nwaanyị mana abịa n'obodo oyibo enwere nne enwere nna enwere ihe niile ọ bụ unu na-abụ ga na-alụkọ ya ọnụ na-emekọ ọ bụ na ị na-eje ọlụ ọ na-eje unu ga na-emekọ medi ọnụ ọ bụzikwa na ọ dị eje ọlụ o mebezi ma anọghị ọsaịn gị nwa na-ejezi. Ndị nọ n'ụlọ na-adị privileji inweta med ọ dị mma med adịrọ njọ ka ọ na-enyere gị aka ka ị na-ekute ume maka ozi ụlọ ahụ na-adị too much ada ejechi isi ka ijeche ozi ụlọ na mbọsị ị ga-akwụ ụdọ ịma njeche nwunye ị na-eme nke ọzọ a na-apụta ị na-eficha a na-akwa mmiri na ana ị na-eme
na-emekwa ọrụ lụrụ ịnọ ati ego ịbụ cook ịbụ cleaner ịbụ ka ekwe ihe ọzọ a na-eme laundry man ịbụ nọ ịbụ nani ya bụ ọ bụrụ nọ n'obodo oyibo nwoke nwaanyị ofu onye na-eje ọrụ ofu anaghị eje ọrụ mmebe ozi unu ahụ ọ bụgola enough job mana ọ bụrụ na nwoke na-eje nwaanyị na-eje unu na-abụ ga na-eme ya bụ ozi unu na-eme nani ahụ maka na nne anọrọ nna anọrọ medi anọrọ ịrapụ ya ofu onye ọ bụ ikwu ụdọ onye lụọ ovalebụ arụ ada adị ya mma ọ na-atakakwa ntaka aga eze ọ daa n'ala ọ ghara abịazi n'ọlụ gị nso ka unu na-akarị ụka na-akpakọ ọla ọnụ ọ na-ahiti ya na-agbasisizi ya na-atasisi ya ọ na-akwụghalị na-egbogo na-egbede ihe a na-eme ka inyeli aka mee ụfọdụ anyị ma na ka Chukwu si ka enye nnọọ ọrụ nwaanyị mana obodo oyibo abịago wee ọ dịzie iche maka gịnị n'oge gboo ọ na-abụ onye nụọ di ọ na-akpọrọ nwanne nwaanyị epeli mpe ọ na-enyeli aka ama ihe eji akpụ ya maka ọ dịrị izi mana kịtazi a na-akpọzi med a na-eji agbata med edebe ka ịgbata med ahụ ka ihe ị ga na-eme ị ga na-emekwa ya own part ịrapụrụ ọrụ niile ka med mee ị ga-esikwe nri ị ga-echekwunetekwa ị ga-edokwa ụlọ gị ị ga-enedo ụmụ gị anya gị na ụmụ gị ga na-anọ 24 hours med bịara inye aka med abịara ka o bulie n'isi ị ga na-eme onye ị nwere ike na-eme med a na-eme nke ụfọdụ na-atụrapụzi si med mebe ọgaligawa ada afụkwu ya anya ụmụaka na-akpazi agwa ka med aka mafa amụta n'ihe onwee med anyị ma ndị na-akpọtacha nani especially black nani fa na-alụkwa alụlụ ana fa na-alụ alụlụ ana ọbịafa na-eme nwa gị ka o si sọfa ụfọdụ a na-etifu ihe na-ekefe ọkpọ n'isi ụfọdụ akwụọ nwa gị agụụ ụfọdụ akwụọ nwa gị agụụ and fon na-ewuzi ụfọdụ a na-orie na-ebunye o nwere ọyim nwaanyị akpọta blak nani ahụ nye ya ndị be anyị ndị ịma ịbịachakwa ụfọdụ nwere akwụkwọ ị na-alụ blak nani ọ na-enyekwa ego iji ebe onye ịlụọla ya ọ na-eji ọrụ ma ọ na o jebele ebe dị ya mkpa ụfọdụ gị na ndị 1000 laf bịa ndị a na-esibe Naija abịa akpa amụ ndị 1000 laf ịchọ ka gị na di gị jee mụnye amụ na igwe amụ unu nwere obere ụmụaka ịma mkpụ ya jee ihe eje kpọta nani ọnọlụ unu jee mụnye amụ na igwe amụ ma ndị nani na-alụ alụlụ a na ụfọdụ ọ bịazie nwatakịrị na-ebe akwa o nwere onye oyim nwaanyị sakla ndị ọ na-akwụkwụ ya ezigbo ụgwọ onwe oyim nwaanyị nya ọ na-akwụ nani ezigbo ụgwọ nyefa ihe ọbụla ụmụaka nyefa o bute mmanya ịma mmanya ọtọ bilibili jus ma jus ma fanta ma ihe tinyechie na friji gaa lastri ya for 1 week ịma ihe ime nani eje ụmụaka be akwa ọgbanyefa mmanya ụmụaka be akwa ọgbanyefa mmanya na 1 month ya ide ọ bụla ihe nani na-alụ ọ bụla alụlụ ana ma nke anyị na-afụcha na soshal midia na WhatsApp ọ na-agba nwa ka ọkpa na-eke ya ọkpọ ụfọdụ ma onye nri o buru nri nwa gị lie ụfọdụ ndị na-eje ozi nwa ga-anọrọ na-ene ọma ntinye aka onye ejere ozi na-eme practical tin ọma njenwukwa ozi ọma mma ihe ọkwa nzụtọ ka ị na-azụtọ nwa gị ya bụ ihe akaba arụ na nọ nwa nso gị na-eje nani aka o siri ike ọ da agwụkwọ agwụ ị na-eme nke ọzọ a na-abịa ịbịa akwa na-ede akwa ịya echiche unu ihe ese efele ị ga-agbaghalị maka ụlọ ọgwụ ụmụaka arụ yabafa ị ga na-agbaghalị na-eme ihe niile so anyị etinye gị ọnụ ya bụ onye nwere ntị ya nụrụ
unu bịa obodo oyibo unu ga na-anọkọ ọnụ eme medi ahụ together, especially ọ bụrụ na nwoke na-alụ ọrụ nwaanyị na-alụ, unu mebie together, mebenu medi ahụ together. Unu eje na-ekpọtaba ndị ga na-enye aka, unu nwezikwa ego kpọta ndị na-enye aka, unu na-etinye anya, unu na-emeli most of the things ma ọ bụ half half, ma unu atụrapụna. O nwekwere ndị nwere ego ebulu ego na-enye nwafa ya na nwafa ada ahụ apụtazịa. Ihe afụ ya na Sokoto taa, afụ ya na China echi, ifu ya na London, ifu ya na United States. O nwere ego, ifu ya na mitin nke a, ifu ya na mitin nke ọzọ. Ọ na-agagharị ọmanna na fama mmụ ya, ọmanla na kalisi ụmụ ya ụka kọwalụfe ihe, gwakọfatu nghọm na-ekwe ijie. Ma mgbe ịdị n'ikolobịa na ihe imere ikeolufa akụkọ ụwa gị, ikeolufa ma nke gị ọ ga-afịa ma nke ị ga-enyi, ma ndị gị na fa meli nke a meli nke a, ma ndị lile ego gị, ma ndị nyeli gị aka, ma ndị ti gị ihe, ma ndị itiri. Ọ bụ ka esi eme ya. Maka ama m na papa anyị na-akọwachala anyị ụmụ ihe, ọ na-akọwachala anyị tụ nghọm. Ọ gwara anyị na ọ zụrụ afịa ọ zụrụ afịa akpa ihe nya ma ọgbọnọ ma egwusi ma ụmụ ihe. Ọ na-eji afọ ime obodo je na-ebute na-ele ma egwusi ma ọgbọnọ ma ihe niile eji ebe chifu n'obodo ahụ enyi chifu ahụ eji isi mmadụ fa na njọ isi onye ọbịa ka fa chọrọ iji wee ni onye ahụ. Fa bịa kpọọ ọnya ya bịa goli ihe, fa achọbago onye kpọọ ọnya bịa gị, ọ na-abịa ka ogoli ihe ahụ maka ihe na-adị chipu ebe ahụ. Nya ibe ọtọrọ nya gị buru pụọ, igotecha enye itujuo onye moto, tujuo dazun na ụmụ ihe, ibuli ihe nataba. Ọ na-adị ezigbo chifu, ọ na-adị bulu pụọ. Nya ibe ọtenko bụ ọ bụ ime obodo. Nya bụ fa na-achọ isi mmadụ fa ji gaa enyi ya bụ eze nwụrụ anwụ, fa wee bịa kpọcha anya ya bịa goli. Ọ na-abịa na-abịa ịma onwe ihe na-agwa mmadụ okwu, ọ bụ ọnatalichi and ihe ahụ na-eso nna ma ọ na-esokwa ma ọ na ihe na-agwakwa m okwu. Onwe ihe na-agwaba m okwu, ọkwara m mbinye ọtọ menye ozugbo ihe ahụ aga. Nya bụ enwere m ike na ọlụkịta na ofu ihe dịka ọkpọ m. Ọ sị na ọ na-abakwanụ ka o jegolo egwusi na ọgbọ na anwụ kpọọ onye afịa, kpọsie enyi ike n'anya n'anya onwekwa onye ọfụlo. Ọkpọ onye afa osịa ifukwa ịnakwa ka ezi onye na-akpọkwa ya afa nka wee si ya na ofukwa. Onekwa anya onwere onye ọfụ, onye kpọziri ya ụdị afa ka ọ na-achọ itinye isi ka o jee golu ya bụ ihe. And ndị anwa plan chago a na-achọ ini eze na ọ bụ isi mmadụ ka eji ga enyi ya bụ eze. Fa wee bịa ghọọ anya bụ aghụghọ. Ọ mara na onye ya na chi edu eje nwere ihe na-eme, ọ da atụ ụjọ. Ozugbo akpọ onye afa tinye na mkpu, ọ tụgharịa ozugbo n'ike n'anya, kedu onye na-akpọzi afa wee si na ofe. Ozugbo okwu ya anya ọzọ, o wee lachapụ ọsọ buga chila akpa niile, akpa jangwa otu eme ihe niile ma akpa asịsị ya nwa ọ bụ ọkwa obere ihe na-eme. Gbaa ọsọ siri ike ofu mfu anya. Ọnya bụ na ọ dị mma ka ịdị gara gara, maka ọ bụrụ na iburu ibu ịma mgbanwe ọsọ ahụ. Ya bụ ọ gbara ọsọ buga ya bụ onwedị ihe dị iche papa m na mụnwa maka abụ m sprinter. Ana m agba ọsọ etichelu mụ na gị ọsọ 1 2 go, ị ga-anọ n'ebe tere aka elugo m ebe njije. Ana m awụ fensi, ana m awụfe ihe ga na-ebu gị ịma mma. Ọ bụ ọnatalichi. Ya bụ ebe niile m na-eje ana m agba ọsọ wee na-aga ya. Even na mgbede a apụlụ m apụ na-eje ebe nje igote ihe, ọsọ ka m na-agba na-aga. Ana m eje ije ma m na-aga ụzọ, ana m agba ọsọ. Ya ka onwe mbọsị agbala egbe n'ebe m na-agafe fụ nnọọ ịma ọkwa ụmụaka bido gbaba egbe, mfu onye gbakwa ọsọ na-abịa n'azụ m
gbara ọsọ na-abịa n'azụ m. Ọ bụrụ na nwoke ibie ọkala ikolobịa ibie ka ọ na-achụ ọsọ, omikwu egbe anya gboza agboza nya ma ndị anyị na fa na-aga ọsọ ọsọ mụnwa gbakọta ọsọ ndụ agwụ ike, amacha m ma aja ada m fensi aka mabugie nya ofu ndị aka ka nda fensi wee mụ anya ọ bụ ọkwụ ihe nna ada m fensi ya nwee moto ekwe exercise ịdị na-ebugakwa na moto ọ bụkwa ọya ma ibu ibu ya ndị buru ibu unu ga na-amachanatakwa na-agbachanata. Onwe nwoke be anyị na-achọ nwaanyị akịta iri ya bụ welu mmadụ ịdịkwa moderate dị mma, mana oke ibu adịrọ mma. Ibu ime exercise o nwere oke nri ihe ma nri ihe ekwesịrị na-aṅụ shuga onwe ndị na-aṅụ shuga ọ nara adị mma. Inwe ike ị na-aṅụchalụ shuga mana mgbe niile iburu ya na-awụ ya n'afọ ọ na-adị njọ. Ya bụ wee kpọọ onye oku a o wee gbaa ọsọ siri ike buga gbaa ọsọ echikọrọ ihe niile na-agba ya ofufu anya ka fafuzili ya 1 minute ka fafuli ya maka na ọ sprinter ka ọ bụ sprinter. Ọma ihe a na-akpọ sprinter, o nwere tren a na-akpọ sprinter, ọ gbaba ọsọ ebe a ọ na-agbasi ike. Ya bụ chala anyị wee dakapụ n'amụ n'ahụ anyị na-anọkwa ọ na-erole anyị iro. Emetụta abalị anyị nọchala ana elite nri abalị a na-ero iro ọ na-akọ akụkọ ọkọkwa ka chi si ji budie ofu ebe dị denja ebe ndị ori na-anọ na ọ mara ndị o jikwa ezigbo ego chi eji budie ebe ahụ atị ya ka onye ala o were gị etinyeche na ebe nwa na-agasi ike atị ya ọ sị na atịkwa ka agbụrụ atịkwuo ka onye kedu ihe a ga-akpọ dị anya bụ ọ na-aga ọfụ ndị nwa ndị ahụ dịkwa ka ndị okomenwe iji mbana ka ndị dịka akpa ogwu n'anya ndị omekome feda sifa gai hi men kedu nke na-eme onwegokwa ihe unu kụchata mụnwa na-eko mbukwa nke m ka nje kụchata ihe atị ya ka onye na-eko mbukwa ọkọchala anyị dakapụ n'amụ anyị na-amụ. O nwere ụdị ọkọrọla anyị kwa ka o si jee gbakwa abọ ihe ka o si jee na-anọkwa nso na-ejekwa ozi ọ natacha osolu na-eje ozi na-esi nri ọ bata na kichin ebe nwunye ọgụ ya na-esi nri na-enye aka na-esi efere mụtachicha ka esi esi nri. Ọ mụtali nsi nri ọ makwa esi o nwere mbọsị ọ ga-elu ọ sị na ọnya ga-esi biko onye abatana onye ọbụla gaa iru onye ọbụla gaa azụ na ọnya ga-esi. Ọ na-esi once a while osibio na o bula akwụkwọ kedu akwụkwọ ihe ọ na-etinye ụtazi na-enu ilu ọ na-alaiki ya obulu ya nwunye n'ofe nsala obulu ya nwunye ụfọdụ onu enu anyị tie mkpu si ya ilu nke a karịkwa. Ndị be anyị ị kwesịrị ka gị na ụmụ gị na-anọ nso ọ mụrụ zụọ. Onye mụrụ nwa zụọ nwoke a si na ọ ya arapụ nwa ya na ụlọ ka eje kpọnye onye ọzọ ka ọ zụba ka ya na nwunye bịaba obodo nwunye na-ebe na-eti na-adị down na-enwe depres ọ chọrọ ini anya. Anyị na-agwa gị gee ntị ị ga-ene anya kpọrọ nwa gị unu niile pụba. Ọ dị mkpa na ịkpọrọ nwa gị ọ mụrụ zụọ. O nwere ihe dịka nwa a na-abụ afa si nwa ka ego. O nwere ihe dịka mmadụ bụ isi ndụka akụ. Ị ya akpọ nwa gị nwunye gị ekpego gị nye abụọ kwa ka ịrapụ ihe mere amabefa debe na-akwụdị m ebudi m bụrụ m na celebrity nwere ego na-enye ndị charity million naira ekwuriti ihe mere nwa ahụ fakwesịkwara ịza ajụjụ ya. Fakwesịrị ma ya bụ nwoke bụ Davido ọnwụ onye Igbo nwụrụ anwa ndị ọnwụnwa anyị maka onu isi nwaanyị ahụ. A sị na according to omenala Igbo
na imere ego na ọ bụ nwaanyị nwe nwa. Mana ka m na-ekwu nkwutekwe mbe maka gịnị amakwụ m ma nwaanyị ọ bụkwa ezigbo onye Igbo, maka o nwere ka afọ ya dị, o nwere ka afọ ya bụ nwaanyị dị Chioma Roland. Amara m ma ọ bụkwa dị amara m onye ebe ọ bụ, maka afa nna ya nwere ka eleg. So anyị ga-esi ana n'imi jeke ejutaka na onye ebe ọ bụ onye Imo, ọ bụ onye Abịa, ọ bụ onye ebe, kedu onye mpaghara ebe ọ bụ o ji aza ụdị afọ ahụ. Anyị ga-ejesi ana n'imi maka onye na-azụ ụdị afọ ahụ ji afọ oyibo, ka anyị ghara ije n'ọgụ ikpe ọmụma. Maka ewezụga ya, anyị kwesịrị ịjụ ya bụ nwoke ajụjụ, kedu ihe mere nwa, kedu ihe mere nwa, kedu ihe mere nwa o ji lekwa ọgwụ ka ọchụ iji idea wee chụọ nwaanyị, ka ihe jikọ onye na ya, ka ọ ghara inwezi ezigbo ihe jikọ onye na ya, ka o sebupụ isi. Mmadụ amara uche onye nya akpa n'azụ na-asụ nri, maka mmadụ nyara akpa n'azụ na-asụ nri, ị mara ka ọ na-aga. Ọ sụcha anya bụ nri ọkọlị ya tinye n'akpa ahụ bulie pụọ, ka ọ rapụ inye akpa n'azụ na-asụ nri. Mana ị kwesịrị ịdọba akpa sụba nri, maka nri bụ ihe enyi dị pọwa wee na-asụ nri ahụ. Kedụzi ka isi nyara akpa n'azụ na-asụ nri? O kwere m nghọta, ịma na m etinyere okwu ọnụ since, maka a sị m na is impossible, na ekwetere m na nwa nwụrụ anwụ, ma ejiri etinye na ụdị kwuru ka ihe ga-aka ntị a naanị. Ọ bụ obodo oyibo a ga-ejekwelie nga ma ọ bụ ana m ajụ ojilekwa ọgwụ ka o ji chọọ ka ọ chụọ nwaanyị ahụ, maka n'ime ihe na-abụ ofu ka ọ na-eme ka ọ mistake. Kedu ụdị sili mistake? Ofu nwa a na-akpọli ya Meg, o kwere nnekote ndị chịkwa na ise isi asaa fa na-enekoteche nwa ihe. Ma ị bịa n'obodo oyibo, nwa dị serious, imere mistake, you find yourself to blame. Any mistake ọ dị ezigbote serious. N'ala Igbo, ndị ụmụ nwaanyị na-enete nwa, papa na-enwekwa obi nwa, onye tabili onye nwa ya. Mana o nwere nwaanyị, ụmụ nwaanyị na-amasị onwefa amadị nwafa, ọ na-emekwa mana oyibo okwu ifu nwaanyị okechichi ekike na-ama pukupuku ifu ụmụ ya akpọcha ntị wonegecha anya na-edicha nganga dị ịmago iche ma akwafa na-eyi ayara adịcha nwa ya na onwe ya ga-eke ezigbote ekike. Ọ ka mma ike nwa gị ị ga-ene nwa gị inye ya specially inye ezigbo akwa ị na-apụ na public, ine nwa gị eyie kama ma ili nne nwa gị elie. Ọ bụ ihe eji ama ezigbo ndị nne na nna. Afụgodi nwa gị ya ka eji ga avalu gị, ọ bụrụ gị nwa. O nwere ndị nnọọ difa na-abụ enye ego nri fajie gote nri fa ewele tinye na Central Bank, fa welie etinyezie na Central Bank ahụ, ya bụ fesevu onye jee kpụta ọkpụkpụ anụ na-esi nri ọ na-atọ dị mma. Ihe ma bụ na fachọrọ ike ekike fashion craze ewu ka fa jee gote panketi ma lipstik fa ga-ete nyanwa kafa mkpa karịkwa ezinụlọ feje na-egotie. Enyekwala ezigbo ego ọkpụrụkpụ ya ji egote nri, o jegochete ọkpụkpụ anụ bịa na-esi nri na-esi evu ego ahụ weli eje na-ego mekọp kọtest na ihe ndị ọzọ ma akwa ndị ọzọ. Ịmago ọmachapụọ debe anya n'ụzọ na-aga na-achọ ebe a na-akụ sọ pati ya ihe ahụ pịa mkpa. Ịma na a sị na ihe na-akpa onye ọyọba Chukwu n'ụwa onye ọbụla nweta ihe na-akpa ya. Ụfọdụ bụ moto na-akpa mmadụ, ụfọdụ bụ akwa na-akpa gị, ụfọdụ na-egoso shu ịbịa befa na-eke enu shu ụra ịgbagolu shu ida, ụfọdụ na-egoso jeresi nye ọ bụrụ nke etinye gị isi na ofu ihe ị na-eme ma uche ga-adịzi na ndị ị na-eme oke fashion crazy, ọ na-anakwa uche and ị ga na-adị selfish. Onye ị na-eme oke fashion crazy, ị ga na-eme fashion be na nso, mana ibe enye nke dị crazy ọ ga-ana gị uche. Ihe azụkwa m ihe ekwe na-akụ, ị ga-adụ selfish, ị ga-amazi so onwe gị, ịma mmazikwa mmadụ sọsọ ihe ahụ ga na-ana gị uche. Ị na-eme shikishikishiki,
ị na-achụ ya, ị na-emegheli ka ya bụ onwe ndị a na-abụ enye ego nri ahụ feje weli ego nke na-akpata ọ bụrụ iyori ntị nwee ndị na-ego jewelries nwee ndị na-ego mekọp nwee ndị na-ego ya nwekwe ndị na-ego fancha ochie dị na ya. Ee, ọnwa ya na-ayagodi arụ ọmakwa mgbe o bidoro, ọmakwa na ọ ya eje gote ọgwụ, enyegodi ya ego ọgwụ ahụ ọ ga-eji ego ya ya olie maka na-amazi ihe a na-alụ uche ọ bụrụ anya n'elu ifụkwara onwe ụdị ekike nwaanyị ga na-ekezi. Nwaanyị nọ na di ị na-eke onwe ụdị ekike ị ga na-ekezi nnọọ na-emezi nke amara na-egi amara ebe ụgbọ ibu ga-aga ọnyanwa na-egi ụfọdụzi na-enyezi signal boys see me ọnyanwa ụfọdụ na-eki ọtụrapụ ụmụ ya na-aga enu ọnyanwa inu anyị tụrụ taa ka anyị na-akọwasị ọmụlụ zụọ maka gịnị o nwere onye chọọ ịtụrapụ nwa ya ka ọ gaba mba United Kingdom ka o jee gụọ akwụkwọ ya na nwunye ya ọ sị na ọ ya arapụ nwa nọrọ n'ụlọ ọkpọrọ nwunye agaba kedu isi kedu ọdụdụ ya ọ machakwa ihe amara m ma ọ makwa ihe nwunye ya ekpegi ya bụ unu ga-etinye bi ya ọnụ na nwunye ya ekpegi anụnwa ekego ikpe ahụ ekego mie ya bụ amara m uche m ka m na-ekwu ekwugo m si na ya kpọrọ ụmụ ya gaba nye ekwekwene agba m nke nwaanyị anya ekwene ọ bụrụ na di ya ejufe n'isi kpa aka na ntị si na ọ ga-akpọrọ gị tụrapụ nwa ka nwa nọ n'ụlọ ga-ejene ya bụ obodo oyibo ka ị na-edo nwa gị anya ijene kama si ya yele gaba maka gịnị fa nweta student visa na-ewu ya famili na-abịa ndị niile bịachicha anụ kpọ ụmụfa ma ndị kpọ 5 ma 6 ma 7 ọbụla ofu mkpụrụ nwa na anyị a na-akọ ihe a ntị a na-akọ ntị a na-anụ agwagokwu m esi ya kama kpọtịa na bema ọsọ kedu ihe ọ na-amụrụ ya o ji akpala agwa n'ụdị a. Otu nwaanyị ekpela di ya bụ n'izuụka gara aga ona ka anyị nụkwara nwaanyị na-ekpe kịta nwaanyị ekpekwa ọzọ ya bụ ụwa bụ kọleji unu ga-eji emụta ihe ọ mụrụ nwa zụọ rapụ na oke med unu gote med ọ dị mma ka onyere unu aka ma unu atụrapụ ya nwa unu ọ ga-eji ya na-eme ihe sọlịa ọ bụrụ juusu ọ na-agbanye ọ na-aṅụ akọgọla unu akụkọ ọimu nwaanyị kpọta med blak nani ịbịa n'obodo oyibo ndị ụfọdụ bịa na-enwere akwụkwọ fa na-alụ blak nani je na-ekuru ndị mmadụ nwa na-enedo na-akpọnata n'ụlọ akwụkwọ fa jikwa enweta ezigbo ego ọ na-akwụkwọ ya ezigbo ụgwọ ihe o mezi bụ ọbịa ọ na-apị fonu ụmụaka na-enye nsogbu o bulu juusu na-agbanyefa juusu ọ mara na ihe a nwee ike ịya mamịrị nwaanyị anatazie juusu niile agwụgo okpokolo niile na dosbin asị na ụmụaka nwụcha ọ bụrụ ụmụ ya ọ ga-egbanyekweanya ka fa ghara inyezie nsogbu ka ọ na-apị fonu ka ọ na-apị ya weretela anyị ikpe anyị chete nwaanyị akpeli die nwere ofu nwa ka fa arapụ nwa wee bịaba obodo oyibo o wetara anyị uche bak ebe ihe mere nwa do maka ọkwa ofu nwa ka fa nwekwara fa arapụ ya ihe menye farapụ ya o nwere ego ọ na-edoneti na charity o nwere mmedi aghala kedu ebe fa debere anya o nwere ihe mmeri mmadụ aghọtara o nweliri ihe dị na nwa akpa ekebiri ọnụ ọnya ọ chọrọ iji chụpụ nwaanyị amara m ọ chọrọ iji mara ya bụ o kwesịrị maka ọ bụrụ na obodo ebe civilize ọ ya azakata ajụjụ ka Naija nwere rule obele nwa nwụrụ anwụ ọ ya azakata ya na ọra nwe nwa na ọ bụrụ ofu onye nwe nwa maka ndị Igbo si na ọ bụ ọra nwe nwa ya bụ
o nwekwara ofu nwaanyị kwa bịakwa wee kọsa nkọsa nsị ya ịpụna nwoke chọrọ ịnụ ya fabụ n'unu ọ dịkwa ime o nwoke asị anya ji ewepụ afọ ime ahụ nwaanyị ajụkwa na ọ yara ewepụ ya ọ bịa kọsalụ m tie mkpụsiri ike zọọ ụkwụ na ala fee n'isi si anyị mee nye na gị na ọnwụ gị yes imele ezigbo ihe wee sị na ịma mwepụ kedu ihe o mean gịnị ya bikwe n'ụlọ tụbachazi ime ọsị gị ji ewepụ maka na ọnụrụ ọnụgo omekwu ego ọkwa ndị Igbo na-abụ n'obodo oyibo kwe ka ihe a na-eme kedu ụdị ihe a na-akọ nke anọkọta na-akọkwa ihe adịrọ ka ọsịkọ nwoke inụ bụ okwe nwaanyị ịnara anụbụ ya ịnụba akwụ ya ịma na ọ na-emekwu selensị ịma ndị a dị obele nya agbachaghị ilu a na-awụnye elu nya nwoke amakwụmuche o ji wee na-akọ ụdị ya ahụ o mechezie ka nwaanyị nsili ya ipopona ịnwana ya ahụ imeli ihe dị mma ke ụdị ihe bụ nka agbacha amị anya na mba nwoke nabatakwu ya fe biketa ịma ihe nwoke a mere ọzọ kpakwa agwa ọzọ o si ya na ọ ga-eje Canada jee nwa na Canada amaka ka o dujie Canada ọ gbagaba ebe ahụ ifụkwara anụ onye si di na nwunye na-anọ nwere ịdaliri ọfụma so ọ sịrị a gaa ije ekwesịrị ịnọkọ ọnụ o nwere ka osisi gị gaa ije ihe dị na nwa akpa ekiri o si ya gaba Canada ịma ihe otu ka ụdị post onye dị apọzụ onye ka ọ gatie aka maka Canada tere aka na Europe ụmụ ike ma onye zipụnye ego ma ihe ọbụla ha ọha ngị anya ebe ahụ o mechekwa andị onwere akwụkwọ oje ha ya alị akwụkwọ ịmakwa na a na-aha ya akwụkwọ lukalike onye dịka gị oje kwuo akata mkpa ego jee weta akwụkwọ ahụ wee si agabakwa agwakwa m anya aga na si na ọ ya aga olute ebe nwa ka ụgbọ fee n'elu na-enye anya achọpụta asị ya ngwa pụọ ebe a na ọbụrụ gị emechekwa m emeli ebele maka ọ dị ime ọ gbaganata azụ ọ bịa sị m na ọ gbapụtagokwe na o jebezikwe nọ na ijidelie isi anyị mechie ejebe idu nzuzuo imechekwa ejebe na-ege ka ọ ha ngile ebe ahụ ọkwa ọgbakọtara azụ chezuo oge ka ịgbatie aka ka ije tie aka sie n'iru pụọ ịmakwa ihe a na-ama ọ bịakwa ozu okwe ojekwa ha ngekwa ọzọ o jekwelie ugboro na-agba ejidecha enyi o nwere ndị na-ejikwa mmadụ gaa tupu eme ọ gafee nke echere ka ọ gaa o jekwa eje chọta akwụkwọ ọzọ wee akpa ofika o jebekwe ojide ọzọ asị ya nwaanyị a ọ bụrụ na ị dịrị ime ije nga kedu ka ihe ị na-emekwa ịkwa ọzọ nsị a na-agakwa gị nwa ka ọ ga-anya na aghọgbugo asị nka ya gaba ka na gị na ya kedu ihe mere ndị be anyị unu ejiri uche na-akụ ọkpa unu ji uche na-akụ ọkpa ọ bụ ka o dutie ya aka ka ọ gbatie ọsọ aka ka ọ ghara efu ya ọnyanwa mgbe onye chicha gị ji ewepụ ya iwepụ ozi o wee na-emeli gị eme mma kedu ụdị eme mma bụ nke ahụ ọ bụ asị ọnyanwa ụmụnne ọ mụrụ zụọ onye mụrụ nwa zụọ ọnyakwa ọzọ abịakwa nwaanyị na-amụ nwaanyị ọmụzugokwa nwaanyị ise ọmụrụ nwoke ike agwụgo nwoke mmadụ maka otu nwoke ndị be anyị valu nwoke ọfụma ọ bụrụ na mmadụ na-enye nwa so gịnị ya na-amụ ya bụ ị ga-enwe ndidi nkịta amụkarịzi nwa nnọọ ọ na-ebu aka large family ọ 3 ka a na-amụzi highest form n'imekezi 5 ọ bụrụ ọnụ mmadụ mere ọ bụrụ nwaanyị mmadụ mere
ya bụ ọ mara osesekwe nwaanyị agwa okwu ịmago, mana anọkatakwa na-ese okwu a na-ese okwu ọnọkatazie ọdụchazie ime nke ise ahụ ọ dịka o jeneneche ọ dịka asịkwa na nwaanyị ọzọ ọ sịkwa ya ngwa na ị ya agabakwa Kanada, gaba Kanada ka ije nọrọ mụọ nwa. Ka ihe ọ na-agazili Kanada njem nwa ofu Kanada ka ihe unu debedi na Kanada. Kanada bụ ebe ahụ asylum inweta akwụkwọ. O nwere ndị onye akwụkwọ mmadụ na-aga ebe ahụ elu ejiji esi ọbụrụ gị ka ihe iji were akwụkwọ mmadụ ka gị na ihe si je wee na ọ gwafe eziokwu na o zuli ezuli ọjọọ zulie na-agba ọsọ ndụ ya na ụmụ ọsọ na-achụ ya ọsọ nwe onwe na-achụ ya na-egbusisi ndị so na ụlọ onwe fa wee rapụzi anya si anyị kwuru eziokwu fa nabatakwala ya nye akwụkwọ mana ikwu onye n'obodo ọzọ fa nwee ike chụgharị ya azụ ma Kanada na-adụ soft ama m ihe fa na-adịkabe soft na immigration. So ndị be anyị onye mụkwana ụmụaka zụọ nwa ya unu adị na-arapụrụ mmadụ unu shia ihe a maka na ihe a bụ kọleji ụwa a bụ gịnị kọleji ka amụta ihe. So nwaanyị ahụ ọ siri anya gabakwa Kanada ọmụgo nwaanyị nọ dozie ime nke ise eje neneche ultrasound asịkwazie nwaanyị o wee si ya gaba Kanada ịmụọ nwa na-atọ ọ bụrụ nwaanyị ụwa asaga anya ijezine mụ nke ise ihe ejebezi ụlọ ọgwụ ka enyere gị aka ichuzuo seks ọ ya elikwe gị ego mana ihe enweta ihe na-achọ obiluo na-echuzuzi kịrị ịtọ na-amụ o nwere ndị mụchali 8 9 ma 10 ma 14 ofu nwaanyị ọnụọkwa nwaanyị na-abụ 14 ofu nwaanyị na-amụ ọmụọkwa ejima mana kịta ada emezi maka mmụ nwa bụ agbata ọnwụ na ndụ and ọ na-enye stress. Amara m ihe ndị gboo ji mụọ ọtụtụ ụmụaka ana m ajakwafa mma ya bụ ịlụọ nwaanyị ọ bụ gị na nwunye gị mụrụ nwa ahụ ọ bụrụ nwaanyị kpatara ya na mụrụ nwoke ọ bụ Chukwu na-enye nwa ọ bụ Chukwu na-eme ịmago gị na ya na-eme ya bụ ụmụaka unu na-abụ mụrụ nwa ọ bụrụ ofu onye unu mụọ nwa unu zụọ nwa amụzuo nwaanyị ịtọ ịna-anya a na-achọba nwoke ọ dị mkpa n'ala Igbo ọ na-adị mkpa n'ala Igbo ihe ị ga-emezi bụ ijebe ụlọ ọgwụ jee select sex baa n'ụlọ nweta nwoke ịbaa ụlọ ka ịmụkata ọ bụrụ nwoke anara aghọta ije osese gị okwu ọ chọba ebe ọ ga-eje mụta nwoke ọzọ osese gị okwu unu ga-akpa alụ jee select sex ịbaa n'ụlọ ma ọ bụrụ na ị like nwunye gị spend ego unu jee select sex unu baa n'ụlọ maka a na-emezi eketa a na-eme eketa o nwekwa ụmụ nwoke na-aghọtakwa nwaanyị pa na-amụgodi nwaanyị ọ magolu na ọ bụrụ nwunye emeli pa na-agbakwa alụ and unu na-ebi ọfụma Chukwu ga-eweta nwoke naturally o weta ya nwoke ma unu na-ebi ọfụma mana unu weli esemokwu maka na amụ nwaanyị Chukwu enyebekwa unu mụọ nwaanyị unu sebe okwu Chukwu enye unu mụọ nwaanyị maka ịbịazi gaba Chukwu n'iru ọ isi ke Chukwu na-emu dị mma. O nwere ọgọ m nwoke afịa bụ nke onye nwe ya tụ ya n'anya so nwunye ya mụkwa nwaanyị mụzuo ise ka ọ mụzi nke ise nwaanyị bebekwuru akwa n'ụlọ ọgwụ tigwo mkpu akwa na-ebezikwa akwa ọ bụ di ya na-agụ onye mụrụ nwa ga na-aṅụrị ọṅụ otikwe enyi mkpu akwa n'ụlọ ọgwụ bebe akwa na-eti efukwa m kedu ihe ị na-ebele akwa ọ bụ gị nwame ọ bụrụ gị ma di ya abịa na-agụgụ ya si anya mechipụ ọnụ nyanye ebezikwe n'akwa ahụ ibe akwa ọzọ mgbesi gị iwe
bụrụ gị mee ifugo ka ezigbo nwoke si eme. Ezigbo nwoke kpara agwa dị mma, kpaa agwa dị mma, gụgụọ nwunye ekunitie si ya mba ibezikwe n'akwa ahụ, iyi nwakwana ya nwa. Ị na-eche na mma arapụ gị, mmadụ arapụ gị, anyị ga-ebi ndị fan with love. Maka mgbe ọ na-eji ije okwu nwaanyị ahụ, mgbe ọ na-eji ije okwu ya, o nwere ego and ndị ji ego na-abịa nwaanyị ahụ. Ịma ka esi eme na mamụ ya na-asị ya jebe ndị ji ego onye anya ọ laikira ndị ji ego. Nwaanyị alaikira ndị ji ego gbaa ọsọ. Ọkwa ifu ka esi abịa okwu nwaanyị, ndị na-abịa na-akwụsị moto, onye a na-abịa na-akwụsị moto. Ofu nwaanyị agwa kedu ihe na-eme? Ọ na-akpakwu agwa dị mma. Nwanne onye a kpọrọ ya na-abịa ka ị bịa nụọ nwa na ọ dị mma. Nwanne onye a kpọrọ ya na-abịa fancha. Ndị ji ego ebido mebe kọmpetishọn, butebe ihe na-adị atraktiv, na-ebute ihe ma jus ma ndị ọ bụrụ na fe enwekezi ego, fe nwere ego onye ya na-abịa ịnụ. Mana ndị ji ego bụ moto ọkwụ otu ekene eze na-abịa maka a na-erekọmendị ya na ọ bụ ezigbo mmadụ. Ọ na-abịa bulu moto buchelu ihe niile, abịaba ebujuo buutu na-atụsisi ka anụ ọnya si na-ebu ega n'ụlọ. Mama na-aṅụli bulu na-ebu ega na-asị ọgọ m nwoke bịaba, ọgọ m nwoke bịaba. Nke bulu mala anya gatikwe. Ọ bụzialị nke ahụ ka nwa ya laikiri, ọ bụrụ nke bụ motosaịkụl ka nwa ya laikiri. Mama ya ebutechi ihe ahụ a na-eli, asị a bịakwa libe ihe, bịa nnọọ ka elibe ihe. Nwaada ajụ si na ọmanli ihe ahụ emebu na etinyelie tọchamfolu, olie nye osobezie nye ma uche adịzina. Ma uche ọ ya eso lọv ya onye bụ uche, ọ chọrọ iso onye nwere ego. Si bupụgodile ihe ahụ. Ihe a sekwela okwu, ọ bụ akụkọ mere eme laif e witness ya. Ihe a bụ ihe m fụ n'anya m ka m na-akọrọ unu. Ndị ji ego a na-abịa kwa ụtụtụ kwa mgbede. Ịma ihe nwa a na-eme? Ọ fụkwara ndị ahụ ọlachapụ ọsọ gbabaa n'ime ọfịa. A na-achụ ya ka ekwenye ya sị na ọ gbapụgo. O nwekwa onye ya na ya yiri ayị, ọkwa rekọmendeshọn. Nwanne m ọ ka esi eme n'ala Igbo. Nwanne mmadụ nwaanyị na-achọtachi ya. Ndị ahụ ji ego kwe ọkwa nwanne nwaanyị achọtakwa na rekọmendị kpọrọ ya na-abịa. Onye nke ji motosaịkụl na-abịakwa, ọ bụkwa nwanne nwaanyị rekọmendị kwa akpọrụ na-abịa ka anụ anyị mechezie ọ chọpụta ọfụra nke eji motosaịkụl. Ọ gbapụta nwakwa ọnya nya ọfụra ndị bụ ọkwụ ọtọ nwere ego na-ebutechi ihe na-atụsisi, ọ lachapụ ọsọ gbara ọsọ na-agbaba. Otu ụdị mma o mama a na-aba site juo jekwu ndị ga-eleta anyị kedu ijikwa ịdapụ ihe mụ na gị ga-esikwa ụkwụ. O meketa ihe ike papa everything. Kwụsị mamụ ya warning si anya rapụ nwatakịrị, rapụ ya ka o jee chọọ onye bụ uche. Kekezi nke bụ ifos mmadụ achọtala mmadụ di ma nwaanyị unu na-abụ laik ya unu gaba ama fos. A na-achọtala mmadụ di na nwaanyị, achọtala unu laik ya ọ dị mma, mana ofu onye ya laikira unu rapụ mmadụ aka. Kedu ihe ndị nne na-eme? Unu kpachakwala aka n'anya, unu emekweni ya bụ papa makwu ihe na-anọ Arize papa ma ihe na-anọ o mekwu na-eso nwunye na-asịsị mebe. Papa abịa baa mba siri ike wee chie nwunye ahụ na-emegheri warning si ife ọsụzi na mmadụ ya nụọ onye ọ chọrọ.
ife osuzukwana ya rapụ adamaka jos rapụ adamaka o rapụ ya aka ama m na ndị ji ego mana rapụzi anya aka onye solia onye nwa unu na-achị akwa na kọmentị na m ekesa maka ụwa bụ kọleji ka anyị mụta ihe unu bịa unu enenechene pụọ maka ụmụ okwu anyị ji n'aka dị mkpa bụ na ọ bịa na-amụ nwa di ya tụrapụrụ ya maka lọvụ dị di ya ọnyanwa bele akwa n'ụlọ ọgwụ na ọ mụrụ nwaanyị ise ọmụgo nwaanyị ise nke ise ka o bebele akwa n'ụlọ ọgwụ di ya wee balịa mba wee si ya kwụsị mba akwa ahụ nọnsensị akwa ahụ ọnya mere ọnyanwa ife ọnụ nwoke makwa ihe kpakọ isi ọnụ makwa ihe ekwe na akụ ma na osiri ya n'aka so ka ekwuchezi ihe ahụ ịmazikwa na ọmụbazi ụmụaka ọzọ ọmụbazie nwoke o ọmụzukwe nwoke ọzọ ọ dị ka ịnọ fancha bụzi nwoke ifugozie n'ọchukwu gọzizi ife maka di eseseri okwu chukwu wee mee ife ebele ya bụ ọ na-amụ iseseni okwu ọ bụrụ ya na-eme ọ kalịa unu jezi unu ọgwụ select sex zuo ike ma unu ejezine na-atrai ma ọ bụ na ike ntrai agwụgo gị ifugie amụzie nwoke n'ikpeazụ ahụ olukwa ịnọ amụzi amụkwa ọbụlụ nwoke amụkwa ọbụlụ ọchị atọbazie onye ọbụla ọsi ọkwa ịmụtago nwoke ahụ ka izuo ike iri na-ebe akwa ka iyi na-ebele akwa asị gị na m achọghị ịrapụ gị ọnyanwa chukwu gọzikwa efe ndị ụmụ nwanyị ahụ ọ mụrụ n'isi mbụ fanụkwa dị ọsọ nụtachuo ndị ji ego azọkwala ụmụ ya azọ ịma ka esi zọọ ọnya ịma azọli azọ ka ọ na-achọ ịnụ di ụmụ nwoke bịa na-azụ ya ka anụ ọnya so ụmụ ya niile ahụ ụmụ ya ise ahụ ndị nwanyị ahụ ndị ji ego bịakwa na-azọ ịmago n'ikpeazụ ndị biznesmen ji ego achụ ego bịazịa ndị bụzi ego na-achọzi nya obu ego achọ ana obu ego achọ ụlọ alụrụ alụ ka a na-ego ọfanwa bịaziri nke ikpeazụ ndị nwa ya nwaanyị ahụ amaka fana abịa n'ofu mbịa ọkwakwa ndị rekomendeshọn akwa ka ndị na-afụ ụmụ ya na-eji akpọta ụmụ nwanne fa nwoke fa na-akwa ayọị fancha na 21 22 fanara ayọị ma 20 ya fanara ayọị so ndị niile na-afụ ụmụ ya nwee je gbara ọsọ na-akpọ ụmụ nwanne fa nwoke ahụ abịa kwuo fa n'anya fa ekwe n'isi si na ọ dị mma maka ụmụ ya na-ama mma na-akpakwa ezigbo agwa so ụmụ nwoke na-abụji ego achụ ego bịa n'ofu mbịa nke ikpeazụ ahụ ka anụzi anya bịakwana chọọ ịnụ ọgụ fabiala ịnụ ọgụ onye a na-ene onye anya onye a si apụba ọmụ bụ gị ụzọ bịa onye a si a ka ị bịala imebere ego mụnwa bịakwuru ihe ịbịa mụnwa chọkwala ya ka isi chọọ ya asị agaba onwe ndị ọzọ nọ rapụzia nka n'ọmụ ya na fa yi akwa ife ama bụ okwe onye fa bụ nọ na ụmụ nwanne nwaanyị rekọmendị si na onye dị mma si bịa nụba fa bịakwana na-achọkwa ịnụ ọgụ fa ama akwa mgbe a na-azụ ụmụaka mana fa bịala ịnụ ọgụ na nchọ ịnụ onye esi na nchọkwa ịnụ mama mụzili ụmụaka ahụ dịzia nnọọ shọk and ọ laikichakwa ndị na-abụ ụmụ nwoke ahụ na-abịalụ onye nke ga-arapụ ọzọ amara onye ahụ arụrụ rapụ onye nke ọzọ na panabọ dịchakwana mma panabọ dịcha mma ihe a wee dịka eke dịka agwọ amara ka ihe ya yi
akụkọ mere emebi ya, ọ bụkwa akụkọ ifo. Unu mechie nọ akụkọ ifo ka m na-akọ. Ịmazi ihe nwaanyị ahụ kwuru? Hei, ọsị, ọ bụrụ na m nwee nwaanyị ọzọ ma nkebe ni gị, ọ bụrụ na m nwee nwaanyị ọzọ kịta nye ni gị, nke abụọ, nke a bụ nke ikpeazụ, nke a bụzi nke I wish na m nwee nwaanyị ọzọ ka nkenye ni gị, nkenye onye a, nkenye onye a. Hei, okwu onye di wee mụbazie anya wee si ya, ichetezikwe mgbe ị na-ebe akwa n'ụlọ ọgwụ, ichetekwe mgbe ị na-ebe akwa n'ụlọ ọgwụ na ị na-amụ nwaanyị na ịchọrọ nwaanyị, ọ bụ I wish na m nwee nwaanyị ọzọ ka nye gị. Akụkọ ibe ezi akwa kịta ka ị na-amụlizi amụ, ị na-amụlizi amụ nina inwe nwaanyị abịa na-anapụ gị ya, na-anapụ gị ya. Ndị ji ego, ịchọrọ ije ebe niile ọmụgwọ, ịchọrọ ije ebe niile ọmụgwọ. I wish na m nwekwara onye ọzọ, nye onye unu na-abọdịcha mma, amara m onye m menyera pibi. I wish na m nwee nwaanyị ọzọ ka m weli na-ekebe onye a, kebe onye a, ka okwu na ụka na maka ụmụ nwoke bịaziri ịnụ ọgụ na bi. Ee, ọ bụ obele ihe. Ọ dị egwu ndị be anyị. Ọsizi ọ bụrụ na m nwekwa ụzọ ma nyezie fa, di ya wee chetazieri ya akwa ọ na-ebe n'ụlọ ọgwụ. Amụmụ nwaanyị ahụ, ọ na-ebe, ọ na-ebe, ọ na-ebe nọ ifugo nne. Chukwu na-echeli gị, Chukwu disappointment. O nwere disappoint ga ọ bụ blessing. O nwere ike mmadụ disappoint ya ga, o nwere ike ọ bụrụ na onye ịchọ ka ọ nụọ gị ije ọkwachapụ gị n'onye ọzọ, ị na-ebe akwa. Ị mara na Chukwu na-akwari na-anapụta gị, si gị pụtaba na o nwere nke ka mma. Ya bụ ihe mee o wute gị, tichie ike, ị pụọla onwe gị, ị pụọla onwe gị nọọ Chukwu ga-eme nke ka mma. Ọ ga-ewute gị nke iji bụrụ mmadụ, mana ibe n'okwu ị na-ekwesị Chukwu anya ikpe ekpele, ificha anya mmiri. O nwere onye agha abụọ anapụ ọnụ n'ala maọbụ disappoint anya ụdị obi mma, mana ije na-enwebe oke mwute ma ọ gbaghalịba ma ọ chọba ihe ị ga-eme onye ahụ. Mba, ịrapụ ya, anya gabala onwe, ibe akwa, ificha anya, ibinye, imuvukwe on, ikpe ekpele, Chukwu ewetara gị onye dị mma. Ọnyanwa ifuru ka akụkọ a si dị. Akụkọ anyị kọzikwu karịrị akarị. Ọ dị egwu, ọ na-adịkwa mma a na-akọ, ị na-amụta, na-etinye n'akpa. A sị n'ụwa bụ kọleji ka anyị mụta ihe. Ngwanị na ụmụnne, ọ ya adịzi ndị bịa mmesho fan anọzụ ka ọ dị n'oge ndị be anyị. Shia na ya, kọmentị ya, like ya, nye mkpịsị aka na-ewenye elu. Tag ya na mmadụ kpọọ mmadụ, maka na onwego ndị decha elifa ebere m. Ndewonu ndị be anyị, ka emesịa anyị ka ọ dị n'oge ọzọ anọnyela anyị na-akwalite asụsụ na omenala Igbo anyị. Ka biko unu kpọtụ ụmụ unu n'Igbo Class World, unu deela anyị edemede. Nọmba o nwere nọmba anyị na-agagharị, unu deela anyị chọọ ịmụ Igbo. Ndị nne amakwa asụ Igbo na-afịafara ịkụzi ihe unu mmadụ ihe nwere. Ya bụ ihe edute nwa gị n'Igbo Class World, idutie ka ọ mụọ Igbo na nwa Igbo na nọmba anyị ka nwee nọmba ka ezi nya show. Masịkwa m ihe ojiri sho. Yes, ọ na-agagharị, nọmba na-agagharị. Na-enye ka ọ na-aga, ịpọzụ anya, ịkọpili ya, ideela anyị edemede maka ị na-asụ Igbo gị na nwunye gị, ịwọ na nwa gị ezigbo ihe Chukwu na-eme. Ihe eme ka ọ sụọ Igbo ọfụma dee enyi. Ndị batachago unu nọlụ nọsie ike na-amụ ya,
na-amụ ya maka onwe ndị dịcha 14 15 20 something batacha ma 12 since nne na nna ji mụọ fafa asụ nụrụ Igbo. Ya bụ ịbịa ị ga-abagoji ọta akara na-agụ, ịbaa praịmarị, ịbaa sekọndịrị up to university na-agụ ka ị wee mụta ya ọfụma, sụọ onye ọfụma. Ịbịa mụọ nya nwa 3 months ma ọ 6 pụọ, ị yara amụtachakwa ya ọfụma. Ị ga-amụta nwa bezik, mana ịma mmụta ya ọfụma. Ị ga-anọ kwa Satọde na ụka, ị na-abịa kwa Satọde na ụka, ị na-abatacha ọta ka ị ga-akwado ebe praịmarị dị anọ unu ga-akpọ ndị ọzọ, ndị niile na-ene anyị unu kpọba ndị sifafa kpọta ụmụfa n'Igbo klas wọd. Anyị na-akụzi Igbo ka fa soro mmụọ Igbo dịka ezigbo nwa afọ Igbo, ka afọ Igbo ghara ifu, ka nke anyị ghara ifu, ka anyị ghara ịna n'iyi, ka anyị ghara ịbụ ndị ekpochapụrụ ekpochapụ. Anyị asụrụ Igbo, ụmụ anyị asụrụ ya, anyị ekpochapụgokwa ụmụnne unu. Chọọ ka ekpochapụ, unu ga-asịkwa mba, unu ga-asịkwa mba. Kedu ka isi ga-asị mba? Ọ bụ ọkwa mba n'ọnụ. Ihe egodi sụbụ ya wee kpọta ụmụ gị n'Igbo klas wọd, fa na-amụ ebe ahụ, fa nata ị na-asụkwalụfe Igbo, iche nji na-asụ oyibo. Mba, ọ bụrụ ka esi eme. Ị ya na-asụ Igbo ahụ na-agbazilifa. Ndewonu ndị be anyị, unu na ọfụma wee bịa nọnyere anyị, na-akwanitekwe na ihe a na-eme, na-akwanyite na anyị na-ayọ ndị ọzọ ka fa bidokwe na-akwanyite, na-emekwe nke fa, na-egosi mba ụwa ihe anyị ji bili, na anyị onwe anyị jukwara anyị afọ, na anyị bụ ndị Igbo. Anyị bụ ndị Igbo. Ọ bụrụ ọsọ ndị Igbo ka ị ga na-eli, ma ọ bụ ndị na-abata ọfụ nnọọ. Unu ga-abịa gee ihe anyị ekwutighị aka. Anyị na-achọzi kwarapụ kwarapụ. Mgbe ọzọ anyị ga-abatakwa ọzọ, emechi unu ya abịa gerelie ya. Unu ga-amụta ezigbo ihe na ya, maka anyị ekwutighị okwu aka. Ngwa nke emesịa ka ọ dị n'oge ọzọ.